Ananụkwa na o nwere infection, ọrịa shi na ime ọtụ na. Ee, ọrịa ọbụla si n'ime ọtụ apụga before gị mee ya, you will hear the Nyewa gị smell. nwoke echief ọ echief nọgide ya kpọrọ nwaanyị isi na na were ọnụ hear kwe the n'ọdụ. smell. Ka ọ O chọrọ nwere ịchepụta. ezigbo isi na nwaanyị baa na bathroom, ya sacha everything. Ọ ọ sachara everywhere, ya na-ekuzi na-eshi ezigbo uche. Enweghị nwaanyị mere sọtụ ya aka na-eru n'ebe amụ na-eru na. So I think amamdụman si na ọtụ na-asụ onwe ya. I don't believe in that. But ma, this is the truth. Ọdụ ọbụla dị healthy na-eshi ishi. I believe o. When you take care of yourself, your pussy will never smell. This is, go and do your research. Ọdụ ga-enwe ike eshi ishi. Ama m ebe ndị ma na asa ọdụ shi ishi. Ọdụ m shi ishi kpandị na anwụọ na m. Because ọ ya wụ isi mmiri nwere. Ọtụ na-eshi ishi. Nwoke mba, like ọwụ ụdịrị isha, like ọdụ na-ebi awọ ka egg, ọkwa ma egg yolk. Ha na-eshi ya. That is the smell. Even iti aka na ọdụ gị chọrọ ịsa ọdụ gị, ị ga na-ahụ egg yolk ndị ahụ ị ga na-ewepụrụ, ọ na-ebi awọ. But any other thing with this smell, foul smell, is an infection. Nwaanyị nwere nwaanyị Apart from ibi awọ, amaghị m ihe Nwaanyị ọzọ ọdụ ga na-eshi na-eshi.